Na biko. Don't sir. No. Because good morning a biscuit yo. Man of God. Jenny Major, Jamali the biscuit each Jenny Major well. Okay. Hallelujah. Well, in case you are that one. You are a criminal. Costa Begone. 150, 150. Okay. I'm not huge. Oh, no. That's not huge. I'm not tired. Okay. What do you do? Mama could hear you. Why you say that for that? So you got that for that. You might be a man. Give me. What I could be about their go mafia. Go see Afia. Chili sweet. Enukwa. Ha. Enukwa. Uma zubu ha no shibikolo. Chili sweet again at Bakumatia. Ozugbo na-eri ebe emi na junction ebe emi. Boom. Gịnị boom. Moto kunye ya elu ozugbo. N'ime na moto kunye na ọkwọpịa isi kwọpụ isi ebe iche. Ife ọjọọ ajọka. Ife ọjọọ na ajọ njọ. Ịmara na maka na nji alụsị gbachi shop a. Ada ezu eri ebe a. Agwara m ya agwa o nwere ibe o were ọsị m mba. Kirugwa. Ito ọsọ. Alụsị ịsa. Ọgbọ ofu. Alụsị ịsa. Ito ọsọ na shop. Gbam till 7. Ịsa bụ 7. Ịsa. Ọga chitu bụla zụtụ na shop. Odogwunu. Ibe a na-eme mmadụ kịta. A na-ezu eju ego. Ọga ngwa na-ego ego ezigbo na ebe a. Eme ibe ma emu. Ihe ebute alụsị 20. Atụ m alụsị m. So onye ọbụla zuru ibe ebe a. Na-enyere m ego ebe a ozu. Ọ nwere ike nke e mere the junction. Kilugudu ọ bụrụ onye na kịta na ọ bụgo na mmadụ bịa were sweet ebe a kịta. Ọ bụrụ nye nwoge. Aga sweet ka onye aji nwere ọgọ cheka nye 15 naira nke pụwa. Sweet. Okay. No. Na-ekwe n'anya. Ọgụnụ. Ekwe. Ọgụnụ sika ebe na chelụkwa. Luka biskit na ọmụ. Ma akpọ onye. Chelụkwa. Ịlọgwa n'ọgwa mgbe ọnwa mpịgharị ihe mechara m ebe a ọgwa mgbe akọdakpu m akpa ọgwa biskit na-ekwe ka o ju m akpa na-ekwe ka o ju m biskit gị ọgwa ihe asị na mgbe ntọnụ ọ na-anụ na ihe ahụ ọ mechara m ka ntọnụ nwa ọ na ịnụ gidi m ọgwa mgbe a na-ekwe jidekwa gafe na tebụl. oke na si ebe mmeka nwere chenji o jere nnọọ emesi ka mbịa ibe mechara ihe biskit wee baa akpalị na oke otu oyi nso ezu eju ori. Ihe asị nwoke bụ to na-achọ maka biskit na ọ bụrụ were akịta na isi n'afọ chụkwakwa n'ihe ọjọọ. Alụsị 7 na shop onye legi na shop a kwuru m anya o